Is your boy DJ S Shine Best International. Onye gwune nwanne andebe mmadụ ka ndebe ego Oji na-ebulu onwe ya Oji na-ebulu onwe ya Oji na-ebulu onwe ya Oji na-ebulu onwe ya Ada-ekwu oji akụ Oji na-ebulu onwe ya Onye gwune nwanne andebe mmadụ ka ndebe ego ebulu onwe ya na-ada ka o ji akụ ụbọchị chikelu mmadụ ka o kele ife ọ ga-abụ ọjị na-ebulu onwe ya ewelu ndị pụtalụ n'ụwa ụlọ oke osisi na ife chukwu delede ewelu ndị pụtalụ n'ụwa papulu n'oke osisi ife chukwu delede ụbọchị chukwu kele mmadụ okele ife ọ ga-abụ ọjị na-ebulu onwe ya wewelu ga-abịa ndebe mmadụ ka ndebe ego ana m agwa unu ebe mmadụ nọ n'ụwa ya ka ndebe ego ọjị na-ebulu onwe ya ewelu ndị bụ ọgaranya na afọ nne wepụta ụwa ga-emekwa ụwa bahụ wepụ mgbọrọgwụ ojii wepụrụ onwefe ife niile bụ ibe chukwu delede si gị na ọjị na-ebulu onwe ya wewelu ga-ekwube akalaka dị n'iche n'iche onye chi tụlugo n'oge ti onye chi mere eze na ọ ga-abụrịrị ọgaranya na-esi na chi agbago m mbọ n'obe ego nni ije ọgaranya ije ego ịpụta ụwa nwanne m mmepe ụwa gị ọgaranya na-esi na chi osisi ọjị na-ebulu onwe ya ada ka ọjị akụ onye bụ n'ife bajide ebube nwanne m debe mmadụ ka ndebe ego ọjị na-ebulu onwe ya Ọjị na-ebulu onwe ya ọjị na-ebulu onwe ya Ọjị na-ebulu onwe ya ada ka ọjị akụ Ọjị na-ebulu onwe ya onye bụ na nwanne andebe mmadụ ka ndebe ego ọjị na-ebulu onwe ya Ọjị na-ebulu onwe ya ọjị na-ebulu onwe ya Ọjị na-ebulu onwe ya ada ka ọjị akụ Ọjị na-ebulu onwe ya onye bụ na nwanne andebe mmadụ ka ndebe ego ga-ekene ndị bụ nwa ndị bụ mgbọrọgwụ ọjị ekwuru m okwu wee sị ọjị na-ebulu onwe ya ọjị na-ebulu onwe ya
Kaikene High Chief Vitus Webeze osisi ọma n'Okija Chalogidi Igwe mmiri one na South Africa Eze Chidebelu nke ndị Okija Chalogidi anụ nwere obi na ụmụ eze wuru nke nọ National Lord Peace Friends Club na South Africa member Dynamic Friends Club in South Africa member Great Yal Ambassador member OBBA Okija Brothers chairman Yala Local Government South Africa Vice President Yala Great Ambassador Ogandi Ogana South Africa Ndipo jelu South Africa na baka Asino Gadilege Manu CEO St. George's Castle Pre-Estate Nigeria PLC Agana Lumo Ewu Agana Lemanya Digital Na tukwa baloti wine Mwanya kite mwango leno Osimu kenelia Lolo ya Chidi Mwandoris Mwapeze Abara kibia Ugo bweji afuso Amobi diya Anu mwelo bia bia Igwe mmiri na South Igwe mmiri osisi ọma n'Okija Chalogidi Osisi ọma n'Okija Chalogidi Igwe mmiri na South Member osisi Itochi Friends Club Ojune Mogo Igwe mmiri na South Nnekwu mmadụ ba nnekwu osisi ọma n'Okija Chalogidi Owesimu kenezi nne Agbomulo Agbomuli Igwe mmiri Mrs. Mary Nwabeze onye oziọma Chukwu Agbomuli Igwe mmiri na South Africa Ezinne na ọ ga-adịla mma Ezinne nwanyị ọma onye oziọma Chukwu na ọ ga-adịla mma Mezianu High Chief Nwabezume Ofebulego Okija Chalogidi Ojune Mogo n'Okija Odogwu Ozigbo ndụ onume keneyi Kedimo ke lolo yi Lolo Ifomume Adumoji Mburu mwa nyoma Amobi diya Ojune Mogo Ofia Bulego Ogaranya Odogwu Ofia Ozigbo ndụ Ojune Mogo Odogwu Osimu kenelia Obi nnewi egwu Ọbale Yankee Kubana n'isobili Nnukwu mmadụ nnukwu odogwu Kubana n'isobili
ọbadozu ọra o mesili kalisia n'egwu mmadụ n'iso dili n'ezigbo keneli ya nwadị ọra mma eze mba na abụọ king of two nation abịago nwoke ijechala ogidi chairman OBBA Okija Big Brothers ndị ejeje mba ndị ọma nwanne dị ọra mma king of two nation nnekwu mmadụ nnekwu odogwu ọgaranya na igbo odogwu n'oge adịghị mma ekele odogwu amaechi okocha ọzọ mkpu ọgaranya na iweli nnukwu ego nnukwu mmadụ n'isobili mayor the Merit First Club na South Africa ọzọ mkpu na Enugu ọzọ mkpu ọgaranya na iweli ife nnekwu mmadụ bụ nnekwu elusi ọzọ mkpu ọgaranya na iweli ife ọzọ mkpu na Enugu ukwu odogwu ndị kalili egwu ọgaranya obi ọcha ka mbụlụ egwu m wejebezi Owere ka nzute odogwu ogidi one ezi Owere present G20 Fresh Club ogidi ezi Onyema ezi Owere ogidi n'igadi nnekwu mmadụ nnekwu odogwu ọgaranya na inweli ife onye ma n'ezi Owere onye nwere na onweli ife dị mma ka njebe n'udunu kọfịa ka nzute ologwu oke osisi na dunu kọfịa chinedu nwadị igwe oke osisi dunu kọfịa ukuru ka isi eje igwe mmiri na-ekene gị asị na ọ garịla mma oke osisi dunu kọfịa anyị ekene gị osimu keneli ya Chief Azuko Nwudinyo Chairman Peace Press Club Oye natumba na South Oganya ni nweli ife igwe milisi mukene Chief obodo Vitus Mada Abuchi Omugonia wa na Nsụka ofu nwa jigbara nlefi n'Ilaja Nsụka Omugonia nnukwu mmadụ na Nsụka ọgaranya gidigbam anyị ekeneghị ichebe n'igejelu inebe nnaba n'ingenelu ile
eje Nsụka ebe bụ kisi bịa n'ọgadịle gị mma anyị ekele Ichie Chimezie Nwankwọ ebighị n'Ọkịja Ichie ọzọ bata ụna dị mma ebighị n'isi osibe ebighị foundation ọzọ bata ụna dị mma osiri ọra nwoke mma odogwu Nwokeja ga-eji fee ọzọ bata ụna dị mma Nwokeja chara ogidi ebighị n'isi osibe ọzọ bata ụna dị mma Eri Ike onwe na-etiri ọra na n'ife onwe bụta ifadi onwe na-etiri ọra na n'ubi ọnwa na n'ife ọnwa osi m kene Chigbu agba n'iru Akatakuma wa n'Ọkịja chara ogidi oji nkata budagu n'egwu mmadụ n'ịga dịlili n'Ọkịja chara ogidi egwu Presto Asian Tiger Boss ọgaranya n'iso bili iji kata budagu nnukwu mmadụ nnukwu odogwu ọgaranya oge che ndị ga-adịlili ọdị ego na oke ego iji kata budagu anyị ekene Chief Kenneth Obalumu mmiri na-ezoro na Nando ọzọwara ịdị ego na Nando iko ngwoyi nọ Mambala Gogo Krista ọgwụ eji agwọ ya CEO Prince Brothers Hotel and Suites n'Ọka Igwe Donigadi Ikenga Dogu Ikenga oyi na Mambala Neku Madonna Gidi bang Wanda Mario Yogo mala wasaba Yogo mala sakise Amala Egwu amala ọkwano Prince ịgbakwara ezigbo nwa m n'ọlụ ọkwa egwu anyị ji ekele Olisa o n'isi Mọda Mario Ifeanyi Chukwu mmadụ ka ezigbo nwa ada m hụrụ n'ọlụ nwanyị Chukwu jalụ ọlụ o nwanyị Chukwu jalụ mmanụ Ifeomi na-eme Chukwu na afụ inunu n'ọbụ Chukwu ya gwụ egwu the founder missionary daughters of the internal father onye ọlụ ọma ya na-adọtala Olisa mkpụrụ obi o wee
orphans, ma the abused young ladies, ma the less privileged. Now for possible can the police. And the other sinner. Abu Benyu Maka. Yabu friend to all children. She is marriage counselor, the peacemaker, and also a prayer warrior. Kaikele Chukwolisa. Kaikele Chukwolisa. Is your boy, DJ S Shine Best International.
nnukwu nwa nwobosi ụkwala daalụ udogwu nwere ife omenwuru na mụ kenele ogbuefi nwa Chinemelụ anya fụlụ ugo yọlụ ugo ịma na arafu ugo gbada eme ya nsi onye lịla ọjị bụ anya nkụ na arafu ọjị dada inugo ọga ndị ọga pụta ya onwe obosi ụkwala kenele nwa Chinemelụ ekomejebe na ndị ụkwala o nwere ụfọdụ ogwu ntị wee malụ obodo dike yọtara jụzie ma onye na-ekwuzi nzeta otukwu anya ọkụ n'obosi ọ bụrụ anụ dalụ n'elu na amụlị ya n'obi ukwu ụmụ eze nwanyị m famili nke dị n'ụmụ eze obodo royal famili obi ukwu ka isi bịa ma Chinemelụ ọkụ unu na-echi igwe ọgaranya ngada na iso n'odogwu alụsị nwere ife omenwulu alụọla onye ụlọ alụsị akụọla onye gbamgbam ogbuefi nwa Chinemelụ onye na-ataji anya gaa n'ụsọ ọ bụrụ n'ike ọkwa Chinemelụ ife ịnọrọ ya ogbuefi nwa Chinemelụ ogbuefi na-ekene m onye ọma ọga ndị ọga na-egbuchalụ ogbuefi na-ekene m onye ọma ụfọdụ ike afụ nji malụ obodo dike onye obosi ụkwala jisi ike ịkwụdosila ụmụ ikolobịa si onye ọbụla agbaba mbọ ọ na-eme onye ọbụla bụta iru ọlụ ọgbaba mbọ wechọba ife oge eli ọgaranya ndị nyere aka n'afọ akalịla akali pasị m kene ehi nwa Chinemelụ gekwone ya lọne ezomọkọ nyọma nunu m ekene gị daalụ ụmụ ofu obi pa kenele ofu obi niile na-egbucha ọ na-egbuchakwala onye isi udogwu menwolife na-ekene m ikolobịa anyị ji dị ebube na-agbalụ onwefa mbọ ọkwa nwa Chinemelụ ya isi onye ọbụla amapụta n'iru ọlụ ọ gbaba mbọ ọ chọba ife oge eli udogwu kụzilu mme n'ụzọ eji atụ ego nwa Chinemelụ ife dịgadị ụmụ ofu obi erika ụmụ ofu obi kalịla akali onye ajụjụ na nga ejulu m kedozi ndị bụ ofu obi ka nsa gị ya ofu obi bụ ndị na-eme ọfụma ndị ọlụ moto ya ndị ọlụ keke nọgụ ya ife afọ ga-eli ka ụkwụ na-achọ ogenụlị ya fa na agbalụ onwefa mbọ jikọta onwefa obi fa wee bụlụ ofu genụlị ya etuzi anya ofu obi anya zanụ ibebe ike onye ma etuzi anya ofu obi anya azaghị onye agha na nwanne ya ijebe ejebe bụlụ nwanne n'obi inugo ife afọ ga-eli kụkwụ na-achọ onye agha na nwanne ya onye fụlụ ife ọma anya lụte bụ nwanne ya anya bụ ofu obi na-aga tata kedu onye chọtalịa ọkwa nwa Chinemelụ n'obosi nzeta otukwu anya ọkụ ogbuefi nwa Chinemelụ dịgadị nnukwu onye eze na-ekene m otukwu anya ọkụ ọga ndị ọga na-egbuchalụ ogbuefi nwa Chinemelụ nnukwu nwa nwobosi ụkwala daalụ otukwu anya ọkụ ọga ndị ọga na-egbuchalụ ogbuefi nwa Chinemelụ udogwu nwere ife omenwuru na mụ kenele otukwu anya ọkụ ọga ndị ọga na-egbuchalụ ogbuefi nwa Chinemelụ ogbuefi onye ọma
Ati ne melo se mo kene ezogoli bu no iyotago ezogoli mo lobi di o lolo ifoma nyoko dalo mili ma wati ne melo dalo enwenye abala di mana kudi eniru mili ma wani dalo ugwe fi wati ne melo na mo kenele ego mejebe nani agolo kakene nnukwu odogwu jide ebube o High Chief Jumi Okonkwo ọnwa nani agolo na-ekene me ọnwa na-eti n'obodo ọnwa nani agolo nnukwu odogwu na ịgadị okwefi nwati na-emelu n'obosi asị m keneyi isowe mi odogwu ọnwa His Royal Majesty Igwe esi iwe ka n'ịgadị eze ndị eze daalụ eze ndị ọrụ mmadụ n'ume ekene gị nnukwu igwe anyị ji dị ebube ubosi nkwala nwere n'ịgadị igwe Chifu Omezie Chukwura Ikemba ndị Igbo niile Ikemba ndị Igbo ji dị ebube ofu nwa ka ụmụ ili na-ekene bi Ikemba n'iso n'odogwu ị ga-adị ka echi na-eche nwere ọnụ ọgwụgwụ Obi Chukwu anya fụlụ ebe chairman n'onume ekene gị Oyi Music of Africa odogwu ọchịlịmma eze ụmụ ikolobịa daalụ Nze Chukwu ebuka ituo oyoko bosi ụkwado odogwu Nze ọba na-ekene me chionya dị n'izu na ife ama mme ya ịghọtago oyoko Oyimo Chukwu n'ọsọ ife ebi Elder one may your days belong Wobosi ụkwala daalụ Uchayo wobosi ụkwala ekene me Kakene National Chairman Ebuka Friends Club nke Nigeria Nze Ndubisi anene n'ubosi Ọna nwe maka ugo idekwa ịbụa Ọna nwe ugo na abụọ Uchayo wobosi ụkwala ekene me Ego mo ka n'etili Commander n'isu esibe o Obi na nwanne eji n'ubosi Mali komodo n'ume ekene gị Commander n'ịga dị o Ali komodo onye obosi kwado dịka o Emalia Stasio n'ịga dị Chukwu n'osoko ya daalụ gwanama Agịsị m okene Ugwefi nwachi na-emelụ ọgaranya ngada Oyime Eldorado na mụ kenele Ọlịwa nwoke mụ ni Iko onye ji ama na mụ kenele Si mụ kene
abanya lalụla onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla ogwu ijego egwu ọma ojere ijego owu iyo n'ụwa egwu ijego egwu ọma ojere ijego owu iyo n'ụwa onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla ibugo oke nusi adị ịmụrụ anya abanya mụrụ anya ọ bụ na ịlalụla abanya lalụla ịnụrụ ya emo na mmakwa Ayaka Ozubulu bịa egwu nika jibili egwu anya ojo bewuyo amalize na mụ na egwu na-emeyi onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla anya n'ụwa abanya lalụla okolobịa lalụla na-ebibie olu n'abanye ọma chọba iwe okeli agbọghọbịa lalụla n'ụtụtụ olu n'abanye agụụ akpọtenye nwanne m mụrụ anya ịmụrụ anya n'enuwa abaga mụrụ anya ịlalụla abaga lalụla n'enuwa edebeli mmadụ bọọlụ ka ọ gbazie penaliti ka nna onye goolu kababulu kọpụ naba obido mebe ngala mgbe o ji gba bọọlụ kipa chenye obido tibe mgbu onye ka ị na-akwali ibe belebebego gị mụrụ anya abaga mụrụ anya enụwa ịnụrụ ya ka ijebe ije ego egwu ọma jebe ije ego Igbo ka ijebe ije ego egwu ọma jebe ije ego onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla onye mụrụ anya abanya mụrụ anya onye lalụla abanya lalụla Igbo na-enu na olikeze mụrụ ụmụ na abụọ manya bụ olikeze mesi nke ọ na-alụ olikeze na-azụ onwe ya o wee ruo n'oge ụbọchị olikeze wepụ ụmụ ya na abụọ wee jụbaba ajụjụ ugboro one ka ibe ga-eme ụnụ ka ị mụrụ anya ugboro one ka ibe ga-eme gị iwe mụrụ anya olikeze gwala ụmụba onye mụrụ anya n'ụwa abanye mụrụ anya onye lalụla abanye alalụla maka na ikuku bụlụ ọzọ ọgụ agụ n'oge buliri maka na na-eru ibe elu onye mụrụ anya abanye mụrụ anya onye lalụla abanye alalụla n'enu olikeze gwara ụmụ ya ọ bụrụ na ị nweta ọyị gị na anya na-adị na mma mana ụnụ lụsị ọlụ obulu ego nke ya wee rie nye oge ụbọchị gbabalinye ọsọ na onye ahụ ga-enye gị isi nya gwara ụmụ ya ọ bụ na ị nweta ọyị gị na anya na-adị na mma ma ụnụ lụsị ọlụ obulu ego nke ya gbanye na-azụ akpa ebulu ego kwụwalịwa wee risie nye gị gbabalinye ọsọ na onye ahụ ga-esi mmiri iheomije maka na ọ bụ na ịgbaba mbọ wee gote moto gbaba ofu ụbọchị eluo
ọgalụ wee bịa wee gbọgezi oyimuo binye m moto ka m wee jozi ibinye nye m moto obuli moto tikasị ya chụrụ nwaanyị jebe ọmakwa na value ya ọ bụ na ịjụ ajụ gị na nye sebe okwu ọsinyi na-eme ngala ọ chọbụ ibe oge mebie n'enu ụwa babalinye ọsọ n'ọbụnye abụghị esu gị imi egwu ije egwu ije ego egwu ọma ojebe ije ego egwu ije n'ụwa egwu ije egwu ije ego egwu ọma ojebe ije ego egwu ije n'ụwa onye mụrụ anya abanye amụrụ anya onye lara ụla abanye alara ụla onye mụrụ anya abanye amụrụ anya onye lara ụla abanye alara ụla obi kelo na-azụ ọbịa obi kelo na-azụ onwe ya ma anya bụ obi kelo ọ na-egosi ilu ọtụtụ o wee lụzọ na na-elu elu o wee ruo n'ofu ụbọchị ofu oyi ya na n'anya na-azụ kafia fanọ na lain wee golu jipụ gbaba obi kelo golu jipụ gbaba ị na-ama aka ọ bụ nke bụ Chukwu ị na-ama aka ọ bụ nke bụ Chukwu ilozo na na-elu elu n'ụwa ikuku bụlụ ọzọ ọvụ agụ n'oge bụ n'ike otili izu ma otili ọnwa ndị ọcha wee bulu kọntena bịa wee bịa n'ala n'ebe gburu kọntena na ntụ obi kelo manya ejiri ọkachi n'aka obulu ji pụkwụ ya leba ebe ọ ga-ebite ego mgbe o ji bite ego mgbe o ji ya ga nata ọ bụ na ndị mwanya abụ ụzọ agafịa nwanne m mụrụ anya a na-elu ibe elu na na-elu ibe elu n'ụwa emije egwu ije ego ego ọma jere ije ego egwu ije amadi jego egwu ije ego egwu ọma jere ije ego egwu ije onye mụrụ anya abanye amụrụ anya onye lara ụla abanye alara ụla onye mụrụ anya abanye amụrụ anya onye lara ụla abanye alara ụla emedije egwu ije ego ije ego egwu ije ego ka mbili ka mmepụ ụwa m amara ije ego gide ama mụ na-egwu emere ihe ije ego onye mụrụ anya onye ojebe ije ego egwu ọma ojebe ije ego egwu ije n'ụwa egwu ije ego egwu ọma ojebe ije ego egwu ije n'ụwa onye mụrụ anya abanye amụrụ anya onye lara ụla ọmkpa abanye alara ụla onye mụrụ anya abanye amụrụ anya n'ụwa onye lara ụla abanye alara ụla Is your boy, DJ S Shine Best International. Eze n'ụwa nụ eze ka ọ ga-abụ nụ
onye ilo na-eme na nkịtị n'ụwa nọ maka na onye chi gọziri agọziri mmadụ apụrụ ịkọchi ya ọ bụ Chukwu na-agọzi mmadụ nọ chi na-eme eze yes sir. Eze n'ụwa nna m agbunu n'oge adị ike chi maka na elu ụwa m nnu onye Chukwu gọzila gọzi onye ilo na-ebe na nkịtị n'elu ụwa onye chimeleze onye chimeleze n'elu ụwa m onye ilo na-eme na nkịtị ibe chidelu na-edosighị ya nụ onye chi tubere ugo n'elu ụwa na ọ ga-adịlele onye ilo na-eme na nkịtị ibe Chukwu kwuru n'elu ụwa nya ga-emelele ibe na-egwu ọlụ n'eze nụ chụba keyi n'elu ụwa donu onye ilo na-eme na nkịtị ilulu onye ilo nọ na nkịtị onye Chukwu gọziri agọzi eze ka ọ ga-abụ onye Chukwu gọziri agọzi n'ụwa eze ka ọ ga-abụ ife nnekwu ka onye ọbụ na amalụ chụba nke yi n'ụwa ọgaranya leti na chinu asị na onye chimeleze na eze ka ọ ga-abụ maka na ife nne gwa ndị mmadụ ọgaranya na-esi na chinu agbaga m mbọ n'ọba ego ninu ife na-agwa ndị mmadụ n'elu ụwa ọgaranya nọ na-esi na chinu agbaga m mbọ n'ọba ego ninu ọgaranya n'elu ụwa nọ na-esi na chi ife chidelu n'elu ụwa n'odesigonu onye chimeleze na ọ ga-abịa yesa eweli ndị Chukwu mere eze n'ụwa eweli ndị Chukwu gọziri agọzi chụba nke ile n'ụwa befe mmadụ onye chi gọziri agọzi na ọ ga-adị maka na ọ bụ chi na-eme eze onye chi mere eze n'ụwa ga-adị eze dịka anyị na-ekwu maka pano High Chief Ejiofor R. Louis Romeo Managing Director New Opali Investments Limited Ichie Ozubulu 1 Umoji Gungokotu based in Canada Ozubulu n'Isobili Nebu mmadụ nnọbụ nekwu odogwu ijebejebe nwanne m dịkelelu onye mekene gị ụmụoji ka isi bịa Canada n'elu wee bepụ gị na-achụ libolile olili Chukwu kwe na-azụ ozuo n'ezi oyibo n'ekenemi onye ọcha bịala ụwa ozuo onye nwere n'ogwere ifelu oli ego n'ukwu ego bisi ụmụoji lebapụ bisi n'ezi ụlọ n'ezi akwanụ lọlọ Arapa Opra Louis Wamusa
CEO New Opener Investment Nigeria Limited Lolo Wanyoma Nisobili Ogolibaluka Yadiko Jogwa Dunia Wanyoma no Nyangwelino Ada de Chamba Mingweli America Gana Batano Kazu de Lodogu Chief Sam Molo Yes and Nabeni 1 Rumoji Boko CEO MC John Building Services USA Mamolo Guni Sobili Yes and Nabeni Onye America never forgive you. Roga Dilima Lezenu Haji Victor Swiluis Obazulibo 1 Rumoji Bugokotu Saveri Vic in London Obazulibo Buruburu Rodogu London never forgive me. Oba, onye nweli no nweli fenu. Oba, onu mekede. Ayaka nebe kisili ohiri. Eliba gwagu 1. Nambi Dolu. CEO. Godin Building Services. British Columbia, Canada. Ebabu kibiyebio. Libe gwagubili. Mbitolu kisibia o. Canada ebabu kibiyebi. Eliba gwagu. Oliegonu kege liba gwagu nisobili. Libugo chinyeli kijejenu. Onye chukwu meleze o. Meleze n'ụwa Nana magunu Doga dike chiyo Maka nenu wa munu Onye chukwu gozi la gozi Oji lole pena kiti nenu wa Onye chipeleze o Ayaka nebe Reverend Pastor Matthew Ifeanyi Chukwu Woke afọ Nwachukwu wetalu n'Umoji Toronto, Canada Ebe bụ ka ị na-agbasa ozu Chineke Ozu omeka ntị n'ozi nke na-eri Ezienu Benjamin Okwu n'Ibalu Chukwu Nzelu Ọdịna nwe Mark 1 na Nnobi Chairman Chief Executive Sivol Oil and Gas Nigeria Limited na Toronto, Canada ka iji melebe obibi Ọdịna nwe Mark nwanne obibili Ọdịna nwe Mark na-ekedemi Oil and Gas ọ ga-adịlị mma n'ịgbalị nlọlili na Chukwu n'ọkwa ịnazụ anyị ekeleba na ya Chukwu Mugbo aja mụchara amụcha Buruo the second na Aguleze Chukwu South Africa ebe afọ ka ibi ebiru Onye ọma na South onye omeke nemi Onye nweli ilo nweli ife dị mmanụ Mugbo aja n'oge adịlịghị mmanụ South Africa n'ebe afọ ka ibi ebi N'ezi akụwanụ Lolo Uzamagu gbaja dao Ada n'indi ọra mmanụ Odozi akụ nwanyị ọma n'isobilinu Ayekelebele Honorable Chief Captain Henry Onwachu Ichie Ọnwa Igbo niile Chairman ACCL Limited Toronto, Canada ebe afọ ka ibebi o ọnwa gburugburu n'oliegolu gego bili
ọnwa odogwu niile eti ọnwa tielimo ka mfụ n'anya ọnwa na-etiri Igbo niile n'isobili n'ezienụ Chief Mike Akụkwe ọkaka 1 na ụmụ ojii Igbo kotu Toronto Canada ebe abụ ka ibebi die bụ ndị ọmụ eji eje mmanụ ọkaka n'isobili ọkaka n'ụmụ ojii n'isobili ọkaka n'ego gị bụ elibe agwagwụ ịba aka kụ n'elu ụwa bụ elibe agwagwụ ọkaka n'ụmụ ojii onye nweli na onweli ife ọkaka Ugochi nyeli ka ijeje n'odogwu Chief Dr. Victor Ide Okoye Ichie Ide Ijiogwu na ụmụ ojii Igbo kotu National President UIU na America and Canada Ide Ijiogwu bụ na onumekeneyi onye ọma n'isobili Ikpaga kume n'ụwa gbakwelisi elisi melogo gị jebe na Chukwu kwe na sunu Ezian Honorable Chief Sa Onyeka Chika Ebubedike 1 ụmụ ojii Igbo kotu Executive Officer Blue Diamond Hotel and Suites onye ọma Ebubedike n'ụmụ ojii ka isi bịanụ Ebubedike na-ege n'emi odiego nnukwu ego adụresi ụmụ ojii bilie omegode n'ụwa nwanne m n'ọdakụ njọ anyị ekelebe Honorable Sir Kingsley Alụmọna Chinechi Eze Chief Kesi Alụmọna Investment Legulokwu n'ọbụ Chinechi Eze onye Chimele Eze n'eze ka ọ ga-abụnụ odogwa bịa n'olu mekele enyi Chinechi Eze na ọ ga-adịlị gị mma n'ezie na Honorable Chief Joe Ngade agụ nwata n'Oraifite Canada kenadu agụ nwata n'Oraifite olumekeneyi na-ekwusighị ebe afọ ka isi bịanụ agụ nwata nọ ga-adịlị mma o agụ nwata na-ezi oyi mụ n'isobili anyị ekelebe Honorable Grace Omelebele Ugobeze na anyị ekene iselugwu ka isi bịanụ base in Canada Ugobeze nnezi oyi n'ịdụ ụsọ iselugwu ebe afọ ka isi jebenu jebili na Canada kwechili bulodogwu na ọ ga-adịlị gị mma Ezian Honorable Chief Dr. Sir Raphael Awachie Ochudo 1 Eze Owele Canada ka ibi ebinu Ochudo na-ekene mi Eze Owele bafu ka isi bịa Canada na ebafu ka ibi ebi Ochudo na ọ ga-adịlị gị mma keke n'ezi oyimunu Titus Arize onye agọrụ Obelagụ 1 n'ụmụ ojii Igbo kotu Marketing Consultant na Cyprus Obelagụ n'isobili onye nweli n'onweli ifelu ọ ga-adịlị mma n'ụwa mụnụ Obelagụ n'onye nweli n'onweli ifelu onye Chukwu meleze
meleze n'ụwa ena magbunu n'oge adị ike chiro Is your boy, DJ S Shine Best International. Ijoku opeledu Ogwogwo nyo opeledu abịakwa Anya nọọsị n'ogologo akụkọ Paino n'ime mbekweme Anya nọọsị na njanja akụkọ Paino n'ime mbekweme Ọkwa isi n'ibe omego Chifu omego Menu ka ịfụnanya Ọkwa isi n'ibe ribe agwụ agwụ Ibe agwụ agwụ Yenu ka ịfụnanya Ọkwa isi n'ibe nwanne eti n'ọra Yenu ka ịfụnanya Anya nọọsị n'ogologo akụkọ Paino n'ime mbekweme O nwere ya si na ọ na-eme Ome ya Ome ịfụnanya Ịma onye bụ okwusi obi ya Okwusie ya Obi ya ịfụnanya Ịma njini na-asụ asụ Ọ gbanyelu njini Ọzọwa ịfụnanya Nwanne ka ijebe Malaysia n'ome Ka ijebe njini na-asụ asụ na Kuala Lumpur Traditional Defense Minister na Mali Onye ego America na Malaysia na anya abịa Nwanne ka ijebe Malaysia n'ome Ka ijebe njini na-asụ asụ na Kuala Lumpur Traditional Defense Minister na Mali Onye ego America na Malaysia na anya abịa Onye bụ injini na-asụ asụ na Malaysia ọkwa chifu chewuzi ife abụ n'ike na-adazi ana ezuzi America na Malaysia Chief Traditional Defense Minister na Malaysia Oguzi obi Little God obele chukwu Oguzi obi Injini na-asụ asụ na Kuala Lumpur Kalisia na nke ikpeazụ Ongi bụ okwusi obi Chief Executive Officer Ewuzie Global Service Mfanda Igwuribo Kotu Echie Chapter na Malaysia Nwanne karịka egwu Nwanne ka ijebe Malaysia n'ome Ka ijebe injini na-asụ asụ na Kuala Lumpur Traditional Defense Minister na Mali Onye ego America na Malaysia na aga Nwanne ka ijebe Malaysia n'ome Ka ijebe injini na-asụ asụ na Kuala Lumpur Traditional Defense Minister na Mali Onye ego America na Malaysia na aga Odogwu ekwulebu na amụrụ ya mụ Ka ịzọba fọmụla ọmụmụ Chief Vincent Fabunike Okolodike Ọnabago obodo Afudebe Kene nne m ụlọ ọmụmụ Miss Besesi Fabunike Happiness ụmụ agbala Ugoribe Ife adịgo mma Na nwa ịmụla emebeghị ife ego Chewuzi Fabunike Ejiri na-asụ asụ Ejiri gị na-asụsụ ike Jinjinjinjin ka ọ na-ebe Kalisia na nke ikpeazụ Ife iji kalisia Unu na-emela ogbenye ọgọ Gị na-emela ogbenye Gị na-emela ọgaranya Gị na-eme ọgọ ebe niile Okwusi obi ọgaranya obi dị ọcha Ife ikwuru ka ị na-eme Ọkwa isi obodo Malaysia Kuala Lumpur Ka ị na-eme ife ego Injin ị na-atụ ego ka ije Kwale m ije nke m ka nwụrụ
ama na ite na-emelụ alụ malite nke gị na-enye obi aṅụrị ọtụ ite na Malaysia o bụzi obi ya odogwu na-adazi anị nwa m siri ike ya na ị na-eme ọfụma nwoke m na ị na-eme mma injin bịa yiri m bịa wuzie bịa yiri m injin dị nọrọ n'ogologo akụkọ ị na-ekwu ekwu ị na-eme eme anyị ka na-ekwu na fon ịchamịa ka m kweta na ọ na-eme mgbe kweta injin dị na-eri ego inwela obi eji eri ego kalịsịa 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 na nke ikpeazụ ahụ nwanne ka ijebe Malaysia n'ome ka ijebe injin na-asụ asụ na Kuala Lumpur traditional defense minister na Mali onye ego America na Malaysia na-abịa abịa nwanne ka ijebe Malaysia n'ome ka ijebe injin na-asụ asụ na Kuala Lumpur traditional defense minister na Mali onye ego America na Malaysia na-abịa abịa ogbenye na-eme ife sọrịa ọnwa anyanwa onwe nnukwu nsogbu injin ndị na-eme ife sọrị anụ ji anya eke ume nkata eji echedo mmiri okwuzi obi ya ome ọ ga na-afụ anya o nwere ife ịkpalụ na fonu enwere ụkwụ igwele m ama na ọ ga-abịa na mmezu ekwesịrị m ike maka ibe ekwe eme ka ị na-ekwu ka ị na-eme onye mgbasa izizi na-adasi anị America na Malaysia ejiri na-asụ asụ kalịsịa kalịsịa na nke ikpeazụ mụ na gị bụ nwanne eziokwu o nwere ka ị nwere ife otu gị iji mmadụ America bịa yiri m injin bịa yiri m America bịa yiri m kalịsịa kalịsịa na nke ikpeazụ nwanne ga ijebe Malaysia n'ome ka ijebe injin na-asụ asụ na Kuala Lumpur traditional defense minister na Mali onye ego America na Malaysia na-abịa abịa nwanne ka ijebe Malaysia n'ome ka ijebe injin na-asụ asụ na Kuala Lumpur traditional defense minister na Mali onye ego America na Malaysia na-abịa abịa ọsị m keneli ya ka nkene ndị ji mara obodo ndị bụ ọbata obodo edelụ ndị obodo na-akwụla ọtọ ọ na-ebu Chukwuemeka chibu ụzọ ọkpara mamụrụ na mma na-adasi enu ọgbatụla enyi wanụ na Malaysia n'enu mamụrụ na mma ọnya bụ CEO Giant Ventures Nigeria Limited senior executive member Igbo Union na Malaysia senior executive member Igwuribogo otu echie chapter kedu osita dị mma agha n'ụmụọ iji ya ọcha agha n'ụmụ ojii onwe ya na-atụ egwu onye kwuru ụmụ ojii mgbago onye mbọsị izizi ike eje mba abịa Chairman and Managing Director Joyi International Hotel ọchagha n'ụmụ ojii odogwu ka ike na Okechukwu Success Oke Equity onye ụdị n'Enugu akụzulu mba ọlụwa Moneywell ya bụ CEO ọrụ klọb n'Enugu ya bụ CEO
plot 400 luxury apartment na Kwarimpa na Abuja udo kedu chifu na ndị emetebe youngest billionaire na Okija eji amatụ na Okija ezekwete na Okija mmiri maluga salugalụ na Atani nya bụ CEO Nadisco Oil and Gas Limited ọkwa gị bụ CEO Nadisco Multipurpose Affairs World Limited gị bụ CEO Nadisco Cooking Gas gị bụ CEO Nadisco Hotel na Abuja chairman and founder Ejiamatu Foundation Oji moto eme ọgọ ọkwa iju na-eme ọgọ eze ome ọgọ bịa meele m nke m ijoku ka ije eke n'ọnwa na-etiri ọra niile kisila obi nna eze ọnwụ mere ọnwa na ọzara ọnwa na-echeti ọnwa na-etila ọrụ nye nnukwu ego meya na Bosom Press Club ọnwa na-eti eti meya na ofu obi nwanne Amaka Social Club na Malaysia ọkwa gị bụ CEO Diamond Mayor Boutique and Saloon onye ego na-akwa ala alụmbọ ọnwa niile elisi ego ike money exchange good afternoon Malaysia good morning Nigeria ọnwa bịa tele m ọ sị m kene ike mba ndị Igbo n'Asia Chief Comrade Biafra Abuchi Dibo ike mba ndị Igbo n'Asia akatugo ndị Igbo na Malaysia ọgịrịga ọwụwa one of Umureli Chairman Board of Trustees Ovobi Progressive International Pioneer President ọhaneze ndị Igbo na Malaysia kedu oliakụge Mr. Nwedibo Osodieme wee mmiri mma nwanyị ebe ya kedu Chief Tochukwu Nnọwai agwabata nwanne na Okija bele nwe ndị ilo na-achụgharị akụ na-abawanye akụ na-abata Managing Director Tobisco Oil and Gas Limited ọkwa CEO Tobisco Plaza na Apo Mechanic Village na Abuja Akwabata Chief Executive Officer Tobisco Hotel and Suites na Okija Akwabata onye ego bịa Chief Henry Tochukwu Amonya Neze Osimilata ata na mkpọ ọdọọdọ dike ọdọọdọ Managing Director DT Kaskin Behar Malaysia Osimilata ata Chief Executive Officer Trillion Group Nigeria Limited Germany Demili Welfare Association nke Malaysia fada na Kuala Lumpur Papa Ndenko na Malay Kena Kubigi na Mkpọ onye nnukwu ego na Philippines nwanne Osimilata ata Akubigi onye nnukwu ego Ijogu nwe obeledu Kanje kene nwanne m Endubisi nwe Jọfọ ndị na Malaysia mgbaka mgbali mụ na gị na-adị na mma gboo ka ije kene Mr. Nnaemeka Ezokonkwo Don Kenny ọ bụ na-eche ndụ ụwa n'Enugu Adasi Kingdom
Chairman and Managing Director, DK Enterprises, CEO, Moonbright Fashion and Designers Company, na Malaysia. Ozubulu na Malaysia, Executive Member. We go to SS after. Obune sendo bia. Obune sendo bia yinimu. Ijoku ngo peledu. Ogogo nyo peledu abiagwa. Anya nozi n'ogologo akụkọ baino n'ime ya mbekweme. Anya nozi na njanja akụkọ baino n'ime ya mbekweme. Nwanne ka ijebe Malaysia n'ome. Ka ijebe ejiri na-asụ asụ na Kuala Lumpur. Traditional Defense Minister na Male Onyego America na Malaysia na Ajabia. Nwanne ka ijebe Malaysia n'ome. Ka ijebe ejiri na-asụ asụ Is your boy, DJ S. Shine Best International. Onyego America na Malaysia na Ajabia.